mmadụ inugo egwu mejego nunu egwu ma romano kenelu m Chukwu ezugo nwa ndụ onye ọma ndị ji aba mba n'Enugu bụ n'ịga dị nunu kenelu m ezigbo oyi mụ n'obodo inugono egbe enyi onye ọma n'ịga dị no egbe enyi na mgbodo ọ ga-adịlị gị mma aha egwu anyị oje mbe nwilo egwu m oje mbe nwilo egwu m oje mbe nwilo esenti ababa egwu m oje mbe nwilo Darlington nekwu egwu m oje mbe nwilo egwu m oje mbe nwilo n'obodo egwu anyị oje mbe nwilo n'Enugu kenelu m ezigbo papa m inugo kenelu m chi papa welo so nwango ife onwumela anyị n'ụwa n'orikanu n'Enugu Chief AP apalo so nwango anjebano ife onwumela anyị n'ụwa n'orikanu Enugu abọm ime ọnụ m ekenu no egwu mụ na-ara n'ụmụ nrido egwu anyị ọjọọ njoloko egwu m oje mbe nwilo egwu m oje mbe nwilo egwu m oje mbe nwilo ije amụma egwu okwu egwu onye agbaghị n'ọgbọ okwe n'isi egwu m oje mbe nwilo onye mazi isi ga-abụ eze n'elu ụwa maka na egwu adị atụ afọ o bulu ụzọ mana afọ abụrụkwa igbo maka na ife chidolu n'elu ụwa ọ dịghị ya egwu bakalaka m n'elu ụwa donunu egwu na-eti n'elu ụwa bakalaka m egwu m oje mbe nwilo adaba akali ọchị egwu m oje mbe nwilo egwu m ejego Enugu ukwu egwu m oje